emume ọbịanafọ akpọrọ South East Legend and Achievers Award ewelugo ọnọdụ n'Awka na-adị na Anambra steeti bụ oge eji akwanyelu ndị odogwu n'ihe ejije dị iche iche na otu dị iche iche ugwu na mpaghara ala Igbo. Ya bụ emume nkwanye ugwu bụ nnọọ nke ndị isukwu dị iche iche ndị e nyere ya bụ onyinye nkwanye ugwu ndị ihe ọma na-adị mma na ndị ọzọ gbakọrọ. Nnukwu mmemme ahụ nke eji ugwu na-akwanyere ndị na-eme ihe nke ọma na ngalaba dị iche iche dịka mmụta, azụmahịa, ndọrọndọrọ ọchịchị na nka na ụzụ bụ ebe a na-egosipụta omenala dị iche iche nakwazi ihe ndị ọzọ Chineke ji wee gọzie mpaghara ala Igbo. Blessing Dennis ga-akọtọpụzi akụkọ a. Mmemme ahụ bụ nke jupụtara na ejije dị iche iche nke ndị bịara ya bụ mmemme jikere. Ụmụ nwoke bụ ndị nke yi akwa isi agụ ma kpurukwa okpu mmemme nke na-egosi ugwu ha nwe. Ụmụ nwanyị bụkwa ndị nke ru akwa akwarakwa na ọla aka nakwa ọla ukwu nke gosipụtara ebube ha nakwa ka ha si wee maa mma. Ndị pụrụ iche e nyere ya bụ onyinye nkwanye ugwu gụnyere kọmishọna na-ahụ maka omenala, ihe nneta nakwa ejije na Anambra steeti bụ Comrade Don Onyeji bụ onye nke e nyere onyinye nkwanye ugwu maka ihe ọma nke ọ na-eme n'ịkwado omenala Igbo. Ka ọ na-ekwu okwu na mmemme ahụ ka Comrade Onyeji kwuru na omenala, ihe nneta nakwa ejije nke ụlọ ọrụ ọnọ bụ nke na-akwụdosi ike n'ịhụ na ihe gbasara omenala bụ nke emejupụtara ma kwupụta na ọ ga-enye aka kwado ihe gbasara omenala Igbo, otu ha si ejikere, otu esi ekene nakwa ihe ndị ọzọ. Onye kọmishọna ahụ bụ onye tụkwara ya bụ ndị enyegasịrị onyinye nkwanye ugwu ma kwuo na ikikere ha na obodo a bụ nke mere ka enye ha ya bụ nkwanye ugwu. Kwunwe na ya bụ nkwanye ugwu ahụ bụ nke dị mkpa mana ọ bụrụ mmadụ ncha niile ka a na-enye, enyere ha maka na ha emepụtago ọtụtụ ihe iji nyere obodo aka ma kwuo ka ha dakwa na mba n'ịkwalite ala Igbo. Ya bụ onye chịkọbara ya bụ mmemme bụ Maazị Ifeanyị Iluaneke kwupụtara ebumnobi ya iji wee chịkọba ya bụ South East Legends nakwa Achievers Award ma kwuo na mmemme ahụ abụrụ sọnsọ inye ndị ama ama onyinye nkwanye ugwu mana ọ bụ mmemme a na-eme iji wee marụ ihe Igbo ji wee biri nakwa otu Igbo ji eme na mba niile. O tokwere Akanachi steeti a bụ Gọvanọ Chukwuma Soludo maka iwepụta ezigbo gburugburu bụ ịgba iji wee mee ya bụ mmemme na ịgba ya ajụjụ ọnụ ka onye ama ama na-enyere mmadụ aka bụ Maazị Israel Ụba, onye kwuru okwu na amụma akụluo ụlọ amara onye kpatara ya, kwuru na ọ dị mkpa ka ndị Igbo nọ na mba ụwa niile na-ewebata akụnụba ha ụlọ na ọ bụ nke ga-eme ka obodo a bụrụ nke ga-adị mma. Anyị bata ụlọ bịa dozibe anyị ka be anyị dịrị anyị mma, ebe anyị ga-anọ n'ọlụ ofuma nwa aṅụrị mmemme ahụ bịara na njedebe mgbe e nyere ọtụtụ ndị mmadụ onyinye nkwanye ugwu n'iji wee kene ha maka ọnatarachi nke ha tinyere na nka na ụzụ nakwa omenala. Ya bụ mmemme bụkwa ndị bịara ya bụ ndị ejije dị iche iche, ndị nọ na Nollywood, ndị na-agụ egwu nakwa imerime ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme ahụ. Site n'Awka, Blessing Dennis maka akụkọ ụwa ABS.